as no chọrọ igbuzi m egbu final. Okay, ya would like to down. Yes, maka na ọ bịa kịta ọ na-asị m na ọ ga-egbu m ndị klọb ya jakwa m. For my own, but I'm needed one more. Ime amụmụ ụmụ gị because court kwụ n'ime nwe gọọmenti kwụ n'ime nwe iwu ndị Naijiria kwụ n'ime gị ụmụazị ya nwasị na ya chọzi marriage. Yes. Gị nwere m ụmụaka. Yes. Ụmụ ole ka ije? Ụmụ na nwaanyị na nwaanyị. Okay, 2 girls. Yes. Ya nwasị na ya chọzi marriage. Yes, na I'm bad luck to him. Okay. So the case na-aga ụmụ na try ikwu udo n'owe ya wee megide wee ruteze the time life chọzi ịtụzi down wee jewazia na wee pụọ na Life chọrọ ịtụ down. as na ọ chọrọ igbuzi m egbu final. Okay, ya would like to down. Yes, maka na ọ bịa kịta ọ na-asị m na ọ ga-egbu m ndị klọb ya jakwa m nwunye ya kọbụnazi ifo na-ekwu ka nkụ. So mgbe ahụ o nwere nke o tichara m wee fumis wee gbakwuru ndị human right nke dị na Obosi na ụka egwu branch dị ebe a. So si ha biko na m achọrọ ka ọ bụ na otu ọ na-adị na nwee ike iri chịrị ụmụ m kwa once mana achọkọ dị official ọ ghara ịbịa pụtasị m na m chịrị nwere ife ya okwuchina ma m ewere ife ya ọtọ ma ọzọ bụkwa were isi onye take care of these children na mụtara amụta. So mgbe chukwu ndị ume ime invite ha wee bịa dade ma bịacha dade ndị human rights wee si maka na ụmụnna m si village wee bịa. Ụmụ ndị Ebonyi steeti. Yes, ya nwa bụ onye Enugu Nsukka. So mechazie ndị a wee sị ha nwere right judge inye ịgwa ya ife ọ ga-eme as in inye fees ife ọ ga na-produce for those children. Mana those children anagodo aka m from now. So mgbe ha kwuchara sị ka anyị ga-ezi n'Ogidi ka ndị Ogidi nye ya gwasị ife ọ ga na-emezi. So my father asị na time adịrozi isi from Ọnịcha wee rute Ebonyi the same day no ife ga-egbu oge carnival the case wee dị next time. So ndị human rights wee sa ife mebụ na ọ ga-esoro anyị wee gaa na ya adị nke bụ nke m chọrọ igwe wee pụọ ebe ahụ ka m were isi oke ha wee rute ebe ahụ mgbe rutezi ebe mgbe nje ka anyị bute ife ebe a ọ jụzi kpochisi ụzọ mụnwa wee kpọọ ndị human rights ebe ha sị m akwa ha gwa m ka m jee n'Ogidi ka ndị Ogidi ga-enye anyị sekuriti ga-esi anyị wee bịa igbo ebu nke anyị. oke ọsọ anyị nọ sọsọ akwa anyị ji wee pụọ bụ sọsọ nke ọkwa mesiri nwe ihe ọzọ ga-eme dada mecha wee na-arapụzi ife niile. So at the end of the day, gịnị mere? Yes, anyị wee nabaza dade mere since then. So ihe nji wee bịa bụ since that day up to now ọ dị ekwu ihe gbasara ụmụazị ya. Akwa unu kwanụ? Akwa anyị wee nweghachi akwa. Okay. Ọga, ka ihe na-eme ife okwu. Thank you, ma. Na ihe na-eme bụ na anyị abi. Gị na nwaanyị a bi kwụsị okwu ike. Ya na bụ just for a while. Asị enyi gị nwaanyị? Mba, ejeghị m na befa. Kpọrọ m na m jee. Imekwa ego? Emere m ego nne m. Okay, so na unu bi na gị na nwaanyị a bịara site na nwunye. So na-ebi ọzọ kịta? With ụmụazị. Mụnwa na onwe m wee negide ọsị m na amụnwa na-agụ ya na ọ bụrụ ozi na since anyị bi ihe na-echejizi echeji n'aka esiri ozi m ike bụ n'aka siri wee siri m ike bifo ọ na-akịta na anyị nọrọ be m mgbe m ma gị o nwere ihe na-eme mgbe gị na m na biznes m ji na ọ nwere ka o si wee dịtụ mana m agaghị pụrụ nwe ego na akaụntụ m n'oge shake my business too much ị ga-achị ihe ga na-eme at least ọ na-akịta na mbọ onye na-arụrụ aka ego ọbụla m arụta m na-enye gị sevis na-esevu ya iwere ya wee na-stadị nke gị ọsị m n'ọbụ m ga-ebute ego m sị na m enweghị uduka ego ahụ ọ bụ na pekịta mpe every week m na-enye gị 10,000 mgbagharịta 10,000 na gị na onwe ga na-eseve the money ego gbagote iwere the money wee bido bizi wee mewe ezi ihe ị chọrọ ime anyị na-eme ya mee ya for 2 years 3 years and wee ga gwa ya sị na na na-enye gị ego akịta ha na dịtị na-eshekizi m aka and gị na onwe gị kazi m na-ejidezi ego ihe dị ebe akịta na abụ ị ga-esigoro na aka ahụ iji
nyetu m sọ ka m were ya wee tinyekwe na akụrụ so that ka ọ na-akọtara m na ọmadị enwenwuzi amount of 100,000 na akaụntụ m mana ịbịa ị na-ejiche 100 nwee 200 ọ dịrị onweghị ihe iji ya eme ka isi ebe ahụ chekee your capital iji si ebe ahụ nye m some money ka m were ya wee tinye na nke m wee na-amaneji na-akwụ ụgwọ ọkụ nwa mụnwa na-akwụ iji ya na-arụ ọrụ iji ya na-eme ihe ọ bụla ị na-eme ma waterproof na ebe ego ọkụ amụnwa na-akwụ every month 18,000 20,000 ị na-eyuzu ya imechie biznes gị onwe ihe ndị tinye na-echi ebe ahụ wee na sọpọtụ m ọ daa ka akwụ ụgwọ o nwere gị na-enye m expenses anyị na-ebu na akpa ibute nri na bunu isi na m ga-eweta ego m sikwa ebe ahụ wetakwa ego onwe problem m tatara na famili unu ụmụaka ji asụpọnsọ ya ụmụnne gị niile ụmụnne gị na-abụ ana m asụpọnsọ ya ofu biznes a m na-eme ka m si eweta dị ego my own family m na-eweta ego m ji asụpọnsọ ya ịbịa ka iche eke ị na-eche ịmara ego na ị ga-enye m ka m were ya tinye na nke m ọ sị na onweghị ego na-eweta wee sị ya n'ebe ọ bụ n'ụlọ otu ahụ na ị ga-ereduzugodo m gị ka m nwa na onwe m gbawa mbọ onwe m ka m maragodo ka m ọ bụrụ m na-ama m gị na onwe gị anastandọ sị na ya na onwe ya ga-apụ m sị ya na nsogbu adị m weta ego nye ya o were ego send arụ mụnye ya ego na ọbụla m dọrọpụrụ ka anyị wee na-asostene na famili ngotechi ihe m nabata ihe m na-egote na-ebute na ya adị m afọ ihe m nwa na-egote wee sị ya no problem n'ebe ọ bụla ụlọ otu ahụ ị ga na-eweta sọm ka na-eme the family ebe ọ bụla onwe gị chọrọ inye m ka mụ agbọbụ onwe m ị ga na-sponsor the family anyị wee kwugote the tin o nwere steji anyị kwurutere ọ sị na ebe ọ bụla na the tin ya achọwago isi okwu o jee rịpọtụ anyị na human right na short ekwube ekwuchi ihe n'okwu si ya na nwere ebe ọ bụla nneji na nwere okwu na mgbakasa so ya bụ ihe dị nsere ụnụ ya bụ ihe na-ese mana ọ bụrụ m kara abịa ya na onwe ya wee jecheze ebe afọ ka o jechezere na the human right wee kpụrụ ụmụnne ya kpụta ndị family adị ebe almost 5 or 6 na ihe o kwuru gbasatara ego ya bụ otu o si mee ọ bụrụ na akwụsịrị m mọmi mana onye ego ego bido biznes no mọmi ọ bụrụ na ifu na-eme ebe with truth ka eme ebe wee judge this case shishi o siri mee bụ na mgbe ndụ single mgbe mmiri amataba afịa mbụ dị ka m na-ebugharị so mgbe m ọkwitizi afịa mbụ na-achọgharịzi ife m ga-eme ọrụ kọmpi m ga-arụ ma nwetazi m achọzi m aji aka m decide ịmụ laịla oge nchịcha ọrụ kọmpi ma afọ ọrụ kọmpi ka onye na-eke ike iji bido ọ bụrụ ya onye na-ege my family and with beg I beg people that I know they supported me. How much did your family give you? If ha nyere m total 100,000. Iyokwa ndị mmadụ nyekọsịa ndị mmadụ wee tinye that time m nọ na that man na-amụ that nylon nọ na nke my friend so ọ bụ na my friend oyi nwanne my friend ọkpara ha nwoke bịa ebe a there's name m force relationship the teen na-enye m so m si ya mbara nọ m engage ọsụma mos na onye jiri m for friendship for marriage nsi anọ amadị m na onye na-eme gị nwanne oyi m nwaanyị amụnye ya bịa ebe a nọ na-amụ ọrụ afọ straight iti my life wee bịakwute ya wee yọasị ya biko na nchọkwa ịchọ ụlọ ihe na-agwa boyfriend bịa na-agwụ ya si ya biko na achọ m ịchọ n'egwu ife na-eme n'ebe m bi na oyi nwaanyị m bi na nke na nwanne ya nwoke na-adịstọb m nkwuchi na ma alaikiri ya ọsị m oke nsogbu adịrọ ka ọ gbaa mbọ ego nweta ọgwa m si oke ka nja leba anya ụlọ ọ bụ onye m ya ga-ebi as na onye m ya ga-share one room si oke enye m 60,000 okay ya support onye gị yes lechazie within that time a na-achọ na that young boy ya mụ ya na-aga ife a wee jizi because of na m adịghị ekwe kwupụta eziokwu a opening na-asị ife ọ na-adị na-eme in secret achazi m arụ ya ọ bụrụ maka na m bi na befa ọ ga-eji m take advantage mụ adịghị na biko so the guy siza na na-akparị because of na na-abịa I send him out from there njezi na nkọ yi m nwaanyị from mgbe a ka mụ achọzi ibidozi ma laịlọ na-ebido mgbe ife a na-eme
Okay, mgbe gị na-ebibara asị dị na nwunye. Yes, for mgbe a ka m wajezi na nke ya and ya onwe ya na-achọkọta ịkpọbata m na be maka mgbe ọkwụgwọ flat for my sake. So when so okay, otu akịta bụ fly and ọmụ maka uji and ọ bịago na be anyị me introduce mwe kọrọ yi m nwaanyị about him everything. Ọsọ so fast ma odi m kama m ga-anọ na-aga dị na frustrate my life ka m jogodo ebe a for now. It's okay. We move her to Birizie. Mgbe that's a 60,000 a ka dị m n'aka. That 60,000 na onye m ka m were chọọ m. Ọ ba na that line ọ ya bụ support o nyere m. That's okay. Ngwa continue. Mgbe m resịrị the 10 wee bịa bido mebe ihe na ị na-agwazie ya wepụta ego na ya ka onye support gị na ego nke ya akago nke gị. Ka ihe lidizi tu ịmụnụ isesi ọ nke nwa gosiri ihe ọ bịara ihe ndị diziri ise to ya bụ nọọsụ m na ya achọghị ọzọ ya ma bịa ejere na human right ọ nọọsụ wee bịa ebe jekwe rịpọtụ ị ka chọrọ ya ọmụọ m ka na-abịa ndị human right bịara mgbe anyị ruru ebe afọ wee jụọ ya ọ sị na ọ chọghị gị nwere ka chọrọ ya fọmụwa fọ na efuru na m na ebe a kịta na nna onwe m achọgodoro m ịgbachigodo onwe m ọnụ because ihe dịsi ụmụanị mere m okweghị m odidi kamara m kwuru obi m because anyị jesi na human right ya na family ya wee bịa na be m ebubo ife niile dị na be m mbịa ka m kwuo okwu fa bịawa ịkwụ m ife mana ya nwoke si m na nnenegodo ka nla m bịa na-acha na njefe mkpọ ndị be anyị ọ bụrụ na m nwere mmadụ mma wee pụta kpọba dị ụmụanị ọ na human right ọ kọntaktị na-akpọ m ka m bịa n'ọfisi ma kpọba ya ọ sị na m kpuchie be m nwere ihe ọbụla a supoziri isi wee ji na be m. gị na gịnị ka ị buru bịa ife m buru na be ya one bụ drop ụmụ m nke a na-amụ nwa ọfụrụ a na-eyizi nwa ọfụrụ akwa ụmụ m akwa nke m n'ofu ite a bụ mugo ọ dị ite na abụ nke a ngwogwu nke new one eyuzubeghị eyuzu ejibeghị ya wee si ndị maka na gas anyị ji esi ndị bụ small size ọ bụrụ ọsịsa maka big distance once ka m ji esi ndị mosi na-esi ndị ite anyị ji esi ndị emerụ owepụ ofu ite n'ime ya niile ọ na-agosisi ma waterproof niile ọ pakisiri na be m because waterproof ruchere almost 40 ha nchara niile bụ my money because I know how much I labored for it because nke a bụ statement okwu ya ka o kwuru ọ kwara aghọta m okwu ya ka o kwuru unu mụ na onwe m nke m na-atinye ọnụ ma ọ na-ekwu okwuche obi ya ka o kwuru unu because Chineke na onye onye ma onye na-ekwu eziokwu ọ kwara aghọta m adị mma tinye mmadụ akwụkwọ n'ọnụ ma okwube nke okwuche nke ukwu ka ọ pụrụ ka ha pụsịsịrị na be m. So now ka ihe na-alụ ihe na-arụ bụ ọrụ aka ka m na-alụ na mbụ ihe na-alụ n'ọrụ aka ihe na-alụ bụ ụmụ ihe shọk na ndị otu m sacha ndị mmadụ ebutekwa m sara ya nne ka ihe gị na-alụ mana ewekwana iwe nwere ihe m chọrọ ikwu bifo conclude this woman na family ya bịara chịrị ụmụazị m ọ ya nwa kwụsị idu ụmụaka ọ bụrụ nke nwa I'm coming because ọ chịrị ụmụazị m enwekwa m access ebe ụmụazị m ọ ya bụ ka ya ekpe kịta ihe nwe access ebe ụmụazị nọ okay ihe nwe access now kelasị ebe ụmụazị na dadi fafụ mami ebe stage nke anyị nọ kịta dị maka because of that ka nji maka ya wee bịa since anyị si ebe a pụọ ndị be anyị na-akpụ ya na fon ndị elders si ya biko bịa ka ha bịa ka ha dozie ife ọ na-agba ọsọ ma dad akpụgo many times even ya na-ekwu kedu o nwere access to ụmụ ya ọ ya ka m na-agwa n'oge just access a ka m na-agwa gị fa kịta January a kịta ka asị aka isi njeri ego last call ha nyere ihe ọ bụ na ego moto bụ ihe na-afịa ka ha si ndị ego moto ka ọ bịa ka kwuo ife ọfụma gbasara ụmụazị a ọ sị na o nwere chance oke ka ife na-eme mgbe anyị na village mụ na ụmụ m
ọkpọ na fon ihe ọ na-ekwu bụ ka ọ nọ voice ọm ya oli voice ọmazi ọ chọrọ ịnụ voice ọmazi ya wee megide ịmagonu ka ndị elders family matters na-eme mụ wee wuru fon pụwa ọ ya wuru mazi fon ị na-adaki kwuo ọfụma ọgwụgwa ọ na-akụsi ya steady mana ọ dajụzi ese nni ha nothing only corner voice ọsị na ozugbo nsị ya that voice ngwa ka ịkpazie ọ ga ka ihe ya na-eweta maka ego nne ihe ji na support for your children and mụsị ịchọkwara ife ụmụazị agwa gị otu ihe si n'afọ ụmụazị coordinator for Umazi Akitana because for my own trust from here because you make room. Can you have a trust here? Yeah, the level Umazi Akitana for my own, but I'm needing room. Because no court could name government could name you wouldn't Nigeria could name Umazi. Oh, I broke your child. You made you fa. Onye iwu kwuru na ege dufa bụ mama fa ihe anyị na-ekwu bụ ego neki ya na-eweta ego nni imedu nwa I'm asking you sir yeah I can because so ihe iji bịa bụrụ ihe ha ga-eri ọ bụrụ na na no ọ na-ekpotere m ụmụ m since akịta na obodo ọ sị m mkpọrọ ya na ndị mmadụ na-agwa m na ya na ụmụazị na mkpọ ya kọpụtara m ụmụ ọ sị na njebe na village fa na njebe na village je settle to ụmụ ihe nsị gị bụ na ọ bụ na anyị kwuche okwu kịta na ị ga na-enwe access to your children ị na-akọkwa ihe ọzọ are you not even understanding me ị nụkwa ịghọta akwa ihe eweta ego nri ụmụazị ka ọ n'ime eweta ịbịa na nke ego nri ụmụazị ego ndị ụmụazị m ga na-agba mbọ ka ike dị m ego ole ka ị ga na-agba onye ọrụ aka ka m I know ego ole ka ị ga na-enye fa ego ole ka ị ga na-enye ya n'ihe dị ebe ahụ bụ na m na onwe m amaghị m ihe mụnwa ga na nke mụnwa ga-eme ị marọ nke m chere ka m bịa nke mụnwa ga-eme nkịta na abụọ m ga-agba mbọ okwere weta m ọ bụrụ na ọ bụ every month ọ bụrụ 20,000 wee nye ha wee nyefe 20,000 nke ikechi wee nye ha ndị ma ọ bụrụ na etinyere ka ekponye gị ya ka inye ha kwashi ọkụ ihe dịrị obodo si ike kịta bụ na m na onwe m nke nye na ọ gaghị mere na ya na-enye ha 50,000 madam ewere ego nke na-edozisi ndị ọzọ niile ya bụ na madam waterproof na-enye ụlọ ego mmụọ iweta ikwuchekwa ịma na since anyị ife a mbe ọ lapụ ụmụazị a mụọ na take of these children since nke a kagoro ihe a I no spend ego nje na business but onwezi ihe nne m anọ m anọ na ya dị ije na street mgbe we tell you I'm always sitting at home ego ụmụazị a kịta gbarigo m ego ama m ego na-akwụ ego school fees so ego school fees of 54,000 m na-eme ha change of school na village mere ha registration mmakọtakwa ya again mekwa handle registration ada m nwaanyị kịta chọkwa ịba na primary school so under new registration ya ka nne ewekwana iwe ịbịa na okwirekwu mpịa si na ọbụghị nwa nwa ụmụazị number 1 n'anya aga maka ịkọ ndị ala ya duru ndị a pụọ si ya na ihe m kwuru bụ na onye a gara enweta 50,000 ọ bụ na o nweta ezi madam you come back